ka ọ dị na-ekwukwa okwu AKULUNO onye na-akpa whatever anyị na-eme here lụta ana Igbo ọ bụrụ na anyị dozie ana Igbo o nwere onye ga-eyi ya egwu anymore because in Israel until the state of Israel and actually in Israel who came on the street but since the state of Israel or that message like that ọ bụrụ na anyị dozie ana Igbo ihe niile anyị na-arụ ebe niile dị iche iche anyị pụta ya ana Igbo. At least if you that's of your headquarters, you can maintain every other thing here or any other place. So Dalano and make an onion and make an Indi Wosirike, Nunu Messifike, Chineke Gosupulai, Mana Okonapa, and you shall on ya. Dalano, God bless you all. Thank you, and God bless you. Igbo, Ekenemono. Onye unu na-anụ onu ya bụ Reverend Innocent Peace Udochukwu. Today, tata achọrọ m ka anyị kpaa nkata bala ezigbo ụlọ dị ezigbo mkpa. Maka na o nwere otu onye ozi Chineke na-afụ all this while. A na-ekwu ọtụtụ okwu dị iche iche gbasara ya, ụfọdụ na-ekwu okwu dị mma, ụfọdụ na-ekwu okwu adịrọ mma. Mana o nwere ife mfụlụ o mere na ụbọchị one gara aga. Datin bụ ife okwulu maka imepe ana Igbo. Ọ sị na ọ bụ kọs ka ọ bụ n'ọdịkọ kọs ka ọ bụ na ndị Igbo na-aga na-emepesi ebe niile dị iche iche. Mana ịbịa na ana Igbo dịka ebe agbala ọsọ. Ife a bụ ihe m na-ekwu kemgbe ka m na-ekwu ya. Otego aka m kwubelie wee nụ ka onye akwụlie. Ọ bụ na anyị were ife onye na-asalụkwa ya ụgwọ olu ma analụ wee sị na m ga-atụ ya ọnụ n'okwu a. Achọrọ m ka tupu anyị gaa n'iru ka ị gegodo ihe a Evangelist Ebuka Obi of Zion Ministry gegodo ife okwulu gbasara ana Igbo. Ị ga-esize ya, I will come back ka anyị kpalịa mọ. The Lord led it in my heart to make this declaration concerning our region. There is no part of the world that you will go to without seeing the Igbo people. And wherever you see them, you will see them multiplying, building factories, building companies, developing other regions, but their own region is undeveloped. If it's a curse upon our land, that curse is lifted to them. Most of you don't know that most of things are not ordinary. If you go to China, you will see the Igbo people and their industrialization. Go to the whole Germany, Europe, America, you will see their companies, industrialization everywhere. And this is the only region that develop other region, but their own region is undeveloped. Whatever that is the cause, if it's spiritual or physical, today we are saying it will not continue like this in the name of Jesus. Our people are like birds in the cage. When you put a bird in the cage, the bird will be flying inside the cage. The bird flying inside the cage, is that bird free? No, sir. That is how we are. You see, our people go to Abuja. The best estates in Abuja are owned by Igbo people. Are we talking about Kano, Kaduna, or all over the world? It will not continue like this. The same energy we are using to develop other region,
we have to apply the same energy in the southeast. You cannot expect a change until you make a move. Look at the way it's happening. It's as if there is something that is wrong with this region. Every child born here wants to go out. You don't blame them. There is no company anywhere in the southeast. And so that is why I want to pray that you that are developing America, believing big, dear, we are not saying you should not develop where you are staying, but at least bring 1/4 of your investment home. If you bring 1/4 home, I bring 1/4, this person bring 1. We don't need any help to help ourselves. We have what it takes to develop this region. Most of the regions in the world, when I went to South Africa, I went to Johannesburg, almost the whole streets, the companies there are owned by Igbo people. But move from Anambra, Enugu, Ebonyi, Abia. What you will be seeing is some small house. You hardly see pure water company. If it's a curse placed upon this region, that curse is lifted today in the name of Jesus. After this program, people will be coming home. Nobody should say, let this person come first. We have made a move. Zion Ministry has made that move. Can I shock you? If the camera can get the crowd here, you will know it's in millions. Because the cameras cannot cover everywhere. There is no continent you will not see people here, man. Because somebody made a move. The Jewish people remain slaves everywhere until the day they realize that we have to go and develop our place. Today they are one of the giants of the world. But before, they were slaves everywhere. Jewish people are one of the world power today. Everybody must wake up. Igbo amanu na anugo nfe Ebuka Obi kwuru, Evangelist Ebuka Obi. Dịka m kwuru na mbụ, mụ na onye a enwerekwa much in common before now, but due to no betụgo m aka ebe ọ na-adị m mma, wee sị na m ga-abịa ka nlacha ya ọnụ n'okwu ya amaka. Ndị Igbo kwesịrị ichebe echiche dịka mmadụ. Agbakọzi na ego na akwụkwọ na rent na Lagos ma Abuja ma ebe niile dị iche iche. Ọ bụrụ ife a na-agbakọ. Ọ bụ na ndị anyị na fa na-eme ka ife si etu aha agbakọ. Ana Igbo anaghị afọzi afọ. Ha ka abịagolu chicha unu na ana Igbo. Mana ha ada agbakọ nke anwa. Ife ha na-agbakọ bụ na AKULUNO okwu ebe o si. Onye Igbo ga na-agbakọ how many millions a ga-akwụ ya na ọ bụ na ya lụọ 10-story building na Lagos, na ya lụọ 10-story building na Abuja, ego na ọ ga-amụtali ya. Ọ da agbakọzi mkpali dị na ya. O nwere otu ife dị mkpa Ebuka Obi kwuru na mgbe ndị Israel, the Jews, mgbe the Jews na-akpaghalị, enwere ebe ha kpọrọ befa, a na-achụghalị fa ka oke gbapụtara na street. Ekwugo m ihe a several places. Oge nga na Balogu Business International Center of Commerce, Balogu Business Association, Trade Fair, agwala m fia. No, until na ndị Israel alụwa Israel, ọ dịka ebe mmadụ bi, ka ha bido nwebe ugwu na mba ụwa niile. N'eke esi achụwalị ndị Igbo ebe niile dị iche iche. Onye chọọ igba egwu hapụ anị, ọ ga-anọ n'enu gba. Ajụjụ nna m na-ajụba mgbe ọ dị ndụ. Ọ sị gị ghala enu, ịchọba ịgbaba egwu ghala anị, ị ga-anọ n'enu wee gba. So ịbịa hapụ be gị, ije na-edozibe onye ọzọ.
uche ọ dịkwa ya, echiche mmadụ ọ dịkwa na ụdị echiche a, agbanyeghị ego niile isi ị na-enweta outside. Gbadata ana Igbo bịa dozie ana Igbo. Ọ bụ na Chineke agọzigo gị, ihe o ji gọzi gị bụ ka iwedata akụ ahụ na ana Igbo. Ọ bụgodo na ịlụsịrị ya na nwere ife ọ na-yield now. Ọ bụ mana ana m achọ ịgwa gị na ọ bụ na onye abịa alụọ ya, o nwere ihe kpatara na ọ ma yield something. Because ọ ga-eme na ụmụ anyị na-apụsịsị onye ọbụla na-achọ ije Lagos, Abuja, ịpụ abroad duto na ana Igbo. Enwere factory, enwere industries, enwere ihe ga-keep fa busy, enwere ife ga-enye ha that kind of employment, enwere ife ga-enye ha that feel ha na-enweta ma ha pụọ Lagos ma Abuja. Nwe na-achọ ịgwa gị na ọ bụrụ na ị na-achọ ebe ị ga-edobe akụ gị ka ọ dịrị gị safe, na ọ bụrụ na ị ka na-enwe obi abụọ, bịaba na Lion Business Park. Lion Business Park bụ the place ị kwesịrị ịnọ. Ebe ahụ ihe a ga-alụ ebe ahụ ebidogoro ọlụ already. 5-star hotel ise, 5-star hotels ga-adị ebe ahụ. The world class hospitals ga-adị ebe ahụ. World class schools bụ ife ga-adị ebe ahụ. Ife ọbụla ị na-afụ na mba ofesi dị iche iche, and ihe na-akpọ ya bụ na ọ ga-aka tinapa. Ụfọdụ na-asụ na tinapa anyị, mana ana m ekwu na ọ ga-aka tinapa. Ọka Lekki free zone. Good etin ebe a bụkwu import and export free zone. Eji $500,000 wee go that license. So gịnị ka anyị na-ekwu? Ebe a ọrụ na-aga n'iru dịka m na-agwa gị now. Ọtụtụ ndị be anyị n'obodo oyibo chọpụtagolo mkpa ọ dị ịnata ana Igbo, na-eweta ego steady a na-alụ ọrụ since 1 year plus a na-alụ ebe ahụ. Ọrụ akwụsịbeghị for 1 day. O nwere ife a na-achọ ama dị ebe ahụ, ọkụ ama na-anyụ. A ga-enwe exhibition center ebe ụmụaka anyị ndị na-alụ ma akpa ụkwụ ma ihe niile dị iche iche na-aba ma akpa ma ihe dị iche iche na-aba ma Ọnịcha ma Enugu everywhere. Ebe ndị Igbo anyị ọbụla na-alụ Igbo med alụcha, a ga-enwe exhibition center there. Ha na-edobe onye bịa igwe ahịa ndị si mba dị iche iche, maka alụsị ebe a ndị niile dị iche iche si mba dị iche iche ga na-abịakwa na ana Igbo ịbịa zụọ ahịa. Ka ama m oge nnọme market Ọnịcha ekwubugo m ya before, na-repeat kwa ndị na-esi ndị Kotonu, Cameroon, obodo dị iche iche na-abịa na ana Igbo na-azụ afịa. Ka ihe ga-emezi na such a thing ama continue with Lion Business Park. It will continue with Lion Business Park. A ga-enwe different shopping malls. A ga-enwe 24 hours power supply. Gota ga-adị, ọ bụrụ nke ka ị na-aga n'ụzọ na-afụ gota oghe covered, well covered. 24 hours power supply. Nightlife, wonderful. The best you can get anywhere. Because ebe ahụ ama na-alara ụla maka ihe niile achọrọ achọ ga-adị there. So ife na-agwa anyị bụ geenụ ntị n'ife ndị ozi Chineke na-agwa unu, ndị amụma Chineke ma ndị okenye ndị Igbo na-agwa unu. Unu bụ ụmụ Igbo n'ebe dị iche iche kpatagolo ego, bịanụ lụọ factories, bịanụ lụọ industries, bịanụ mepee ana Igbo ka ana Igbo dịka ebe ndị ahụ unu nọ wee na-eme ife unu na-eme. Maka na alụsa this Lion Business Park, ana m ekwue na Lagos ga-adị ka ghetto. Lagos ga-adị, compare Lion Business Park n'oge alụsịrị ya na Lagos, ọ ga-adị ka ghetto. Lion Business Park bụ a city inside a city. Ị nwere ike ịnọ ebe ahụ ofu ahụ ịma like ịpụ apụ, maka onwe ihe ị ga-achọ amadị n'ime ebe ahụ. Mekwugbu unu n'okwu nene na onyonyo, ihe onyonyo unu na-afụgasị ka na-ekwu okwu a. Unu na-akpọkwanụ akara ekwentị dị na data ihe onyonyo na unu wee jụtasịa ihe ndị ọzọ unu chọrọ ịma gbasara this Lion Business Park. Aha m ọzọ bụ Reverend Innocent Peace Udochukwu. Ọmụwa bụ onye isi Rama Productions TV channel. Ngwandalụnụ ka onye nwe anyị gọzie unu n'aha Jizọs. Amen. Ọ ka ọ dị na-ekwukwa okwu. Ọ ka ọ dị na-ekwukwa okwu.